Ndewo na ndị be anyị abịakwa nka nsi abịa ka anyị nọrịa tata ịghọtago. Ana m ekene onye enu na-ekene onye ana na-ekene nwoke na-ekene nwaanyị ka onye chiri nya zelo ọ adịla anyị niile mma, onye echezokwana nwanne ya. Okwu nji wee bịa tata ọ maka okwu ndị Igbo ibe a na-ewe anyị maka na mkwu na chanel anyị bụ ị na-akọwala ndị amara ka anyị si ebi ka wa na-aghọta anyị, no matter how little ọ dị, no matter how little of public audience anyị reach, at least wee wekwere ya na-aghọta na ibe a na-ekwu maka ndị Igbo ọ bụrụ ọtụtụ niile ibe a na-ekwu bụ eziokwu. So ibe nji maka ya wee bịa tata bụ nke a na-ekwu okwu na-asị na ndị Igbo abụrụ onwebe n'anya na ba anara enyela onwebe aka n'oge ọbụla dute anya ukwube onye jide n'ọnwanne ya ibe ọ nalụ nwanne ya nwoke ibe o ji rie, onye gịnị ya mekọrọ ibe ọ chakpoghu n'ibe niile sọsọ ya, onye fụta n'obodo ole obodo were ego tinye n'akpa eji gba nwanne nni eji wee bele. Anara m ekwu na ajọ mmadụ adụrụ na be anyị, mana ọ bụrụ few of us do bad ịma na onwe ndị ga-agabadụ bad yara akọrọ etita nwuzibe ewere ya wee na-ajọji everybody. So n'ọnya my mission na channel a bụ ị na-akọwagasị ụmụ ibe ndị shọ nwee ike ịkọwala ndị ọzọ ndị be anyị a na-aghọrị ma ndị ezi na-ekweta na ibe ba na-anụ bụ ibe eziokwu otu o si wee dị n'ala Igbo. Onye kwu ọ bụrụ na ọ bụ atọọlụ unu dachachara ya dawa ike ịghọtago. Nke bụ na ndị Igbo anara enyela onwebe aka mgbe na-asị ka njụọ ọ na ba anara abụ ibe na-eme n'ala Igbo, ọ na ba anara abụ ibe dịka okwulọra n'ibe Chineke ji eme, ka ọ na ba anara abụ Lord Zeus n'ibe Chineke ji eme, ka ọ na ba anara abụ ndị ọzọ ma ndị zolo ezo ma ndị nọ aụtụ ịghọtago ibe dịka kedizabịa dị butuo na onye o merela amarala echezoko m abịa sorry na m akpọrọ abaghị and ndị ọzọkwa enwe many of them ụmụ nwaanyị dị involve ma ndị na-eme individually ya na ndịrị ya apụta ma ndị ụka dị ya ma ndị omenala dị ya na-enyegasị aka dị iche iche. Ndị anwa bụ ndị ugwu Hausa bụ ndị esi na-enuda ka ndị na-enyebe ibe ba meele ndị ọzọ like okwulọra na-akọwa na ujire nọ ndị mmadụ si tụrụ him Chineke wepụtara ndị mmadụ si tụrụ him na-eme wonders n'ala Igbo. Ba nara abịa nọ na ịmagolo na onye chọọ ịkpọ mmadụ ajọ mmadụ iwe sọgodo kọwarị ya iwe sọkwa gị mee ọ ga-asịkwa na ịdụrọ mma ịghọtago. So nke okwulọra ahụgodo na-ebe abịala mba ụwa niile ka nke Lord Zeus suppose maka na ndị Igbo bụ the chief contributors n'ibe ba na-eme ịghọtago. Kedu nke bụ na ndị Igbo anara enyela onwebe aka ogbu onye just like that mee nwa mistake dị anya ewerie judgment ndị Igbo niile. Ọ bụrụ eziokwu o nwere ebe ezigbo mmadụ na ajọ mmadụ adụrụ, mana obodo oyibo dị ya ụdị ọnụkwụ mmadụ sọrọ ya bụrụ mmadụ bụ mmadụ ịghọta. Ma ịbịa na ọbịa otu ugbo a nọ na ise mụ na ndị Igbo anara enyela onwebe aka onye kwuru onye ezighị ekwuru ma onye ilo ọ bụrụ onye mmadụ makwa na ndị be anyị na-enyela onwebe aka. Ndị be anyị na-enyela ba na-enyezili ndị ezi ọ bụziala ndị be anyị ọkwetago. So nọ ibe dunia rapụcha na onye ọbụla ọ ka dịrị ezi anyị dị anyị na-agba mbọ anyị anara ala ike ịnọ n'aka mmadụ ọkwa na ya amara mma bụ achọ ka ndị achụtara ego abịa n'ọla ike ụdị Obi Kubana bụ achụtara ego ma chief priest ma Jovizaza ma kedabịa iyi money and the rest of them abịa na ndị Igbo aparawele kwụọ na line n'iru bebe mba na ọ bụrụ ka anyị si wee nọrọ ịghọtago na ị nwere ego ma ọ na ịnọ mma abụrọfụ onye Igbo. So maybe ọ bụzikwa ụdị aka nkaba na-achọ na akaba mmiri na ndị Igbo anara enye ma ọ na onye gosi na anya abụrụ onwe anyị n'anya ịmasịkwa na ba ga-eje chọọ meaning of ibeba mmiri
maka na m aghọtara nke ahụ. Ndị Igbo ekere anyị otu ahụ, anyị bịa na anyị na-emebabi ala. Ọ na-agala ndị Hausa na-agakwala ndị mba n'ọzọ, mana ọ nara anyị ịmago ibe adịrọ na agbụrụ ka ebe ị na-eme expect onye Igbo bịa ovunye ya wele ọfụta n'ụtụtụ na ovu mkpu akwa bebe akwa na ọgụgbu onye na gịnị mee onye kwu na ọ bụrụ ka anyị si wee nọrọ. Ịghọtago anyị ka m na-ekwu ibe ị mara anyị jụọ akọwala gị. Ọ bụ ma na-enye aka a na-enye aka onye kedụzibe a na-ekwu ọndanwụ opunu anya jụọ ese. Ịghọtago ịjụ ese akọwala gị. Ndị Igbo so na ofu ndị na-enye aka, ndị ga-agabaje obodo ọzọ ba na-enyere ndị ba ji ebebe aka. Ọ bụziala ụmụnne mba ekwetere m na onwe na ụmụ ibe agha gaa na-akọ mba abịa m asịra na anyị bụ senti, abịa m asịra na anyị nwa bụ the best of the best. Mana ọkwa ịmụ ụmụ okwu agha ga okwuo ichekie nye nwanne, chekie nye jiri aka gị chekie nye. Ndị Igbo anara enyere onwe aka, anagbuchego anyị anwụchago. Onye amara anya gọgụlụ Okwuluọra, anya gọgụlụ All of Zeus. These are the two prominent ones. Enwekwala ndị ọzọ na-enyekwa aka dị egwu n'ụdị dị iche iche, ma nwoke dị ya ma nwaanyị dị ya. Ịghọtago? So onye ka nsị ka m bịa onye nwee kọmentị, onye filie na onye nwee ibe ọ ga-akọntribut ọ filie na nkere Chukwu na ikwutere ma ọ na onwe nke ichezo ejee na kọment sekshọn ka anyị ji nwa ya wee na-akụzi, maka na ibe anyị bịara bụ anyị na-akụzi, anyị na-amụta fọ ndị amara. Onwe ndị nidigasịla ozi a, onwe ndị luzgo confidence, mana ndị Igbo na-eme ka ibe ba na-ewewe na ba nara enye aka na badụ wiked. Asị onye kwu na ọ bụ kedu ụdị wiked anyị dị ma be anyị anya aka gbara east ọkụ. Ọ iji nwa ya ịghọta agbụrụ ịma akaba si eme omume. Ịghọtago ihe rabahasị onye Igbo ọfụta n'ọnụ ibe na ọfụta n'ụtụtụ bụla amam ka ọ ga-adị ka ọ ga-esi wee fil amago na ibe ejire wee mara gị ibe adịrọ na agbụrụ ọdịrọ na ọbara gị ije mebie. Onye kwuru biko ana m asị ndị ọbịa onwe ibu na-aghọtara jụọnụ ka akọwala unu, rapụ ibe a na-akụ maka ndị Igbo na most of them were jealous. Ịghọtago onye agwalụkwe agwakwu ya ọzọ. Ọka ụkwa nwanne unu nwoke Kenechukwu. Ibe anyị bịala bụ ka anyị mụọ, ka anyị kụzie, mụtakwa. Ngwanị onye nwe ozi ya jee na comment section na-eshi ya ịma na ekele ọlụ eke. Anyị nwa na-ekwupụta na-eshi ya na like. Ịghọtago na efolo. Ngwa ọ ga-adịkwana ka ọ dị na the next video.